ndebe anyị abịakwa n'ọzọ. Igbo bụ Igbo, daalụnụ. Anyị nọ na akụkọ TV na segmenti nke a na-akpọ gwam gwam gwam. Gwa m okwu ka m nụrụ na ntị. Gwam okwu ka m nụrụ na ntị. Ịmara ife ị ga-agwazi mmadụ. Gwam okwu ka m nụrụ na ntị. Ndebe anyị, o nwere ofu vidio m fụrụ na aga online about one Fulani man, one educated Fulani man na-asụ oyibo nke Eliza, English Eliza ka ọ na-asụ. So nya bụ ife wee tụọ m n'anya, nya ka nsị ka m wetara unu ebe a. And ọ bụrụ sọsọ na ọ na-asụ oyibo, na ọ nwee meseji o ji wee bịa. Meseji nke o ji wee bịa ka nsị ka m tinye ya ọnụ. Ka unu sokwanụ m wee tinye ya ọnụ. Ngwa geenụ ntị ka unu nụ ife this educated Fulani herdsman kwuru ka anyị wee na-agakwa n'ihu. Hello ladies and gentlemen, I go by the name Ibrahim Panyo Fulbe Exam. I am a Fulani by tribe. Apart from following cows, I have no other business. And I know there's many farmers, apart from farming, they don't have any other business. But I know sometimes my cows used to enter their farm and spoil their farm. I know it is very painful as a farmer to see a cow inside your farm. You feel it is very, very painful, because based on my own, if I see any person that like cut my cow or beat my cow, I feel the pain. I feel it like it is very painful in my mind. So I know that farmers, they used to feel pain if they see cows enter their farm too. But please believe me, it's not all Fulanis that used to allow their cows to spoil the other's farm. It's not all Fulanis. I know there's a bad amount of us that used to allow their cows to spoil you guys' farm. It is very, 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 very bad. I know you guys must feel the pain. Because apart from farming, you don't have any other business like us Fulani. Apart from following cows, we don't have any business. But I have one advice to give you guys. Anytime that you catch a Fulani man spoil your farm, please, please, please don't beat him. Just arrest him. Just call him and show him, tell him that so person, you don't spoil my farm. On the manner way. Because you know some of our people, you know how some people are. So you must take it easy, because I know some farmers, the more they catch Fulani spoiling their farm, they will just carry cutlass, or they will just carry, they used to carry gun. They will say they will shoot their cows. But don't try that way. It will not work. I mean, I used to follow cow always. If my cow spoiled the farmer's farm, I will find the owner of the farm. I will tell him that my cow don't spoil your farm. If I don't see him, I will come back tomorrow. If I come tomorrow, if I see him, I will say, so person, my cow don't spoil your farm yesterday. But please, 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 I apologize. So many farmers, they used to say, no problem, I should go. But some of them, they will say, no, I must pay. But I will pay. I will pay. Because I know it's only that farm. It's the way that they are surviving with their family. So how can I spoil the farm I run? They have family like me. So I must pay. Ajụjụ wee bụrụ, kedu onye sendiri this Fulani man, ka onye sendiri to school? Maka oyibo this man na-asụ gosi na otu slate. O gosi na onye agụrụ up to university level. Ihe abụghị secondary school English. So kedu onye sendiri this man to school? Why can't the same person send other Fulanis to school? If you go, why education is very, very important? Because now, from education, you will be more exposed. You got to go. So, mananda Fulani anda na epo ehi abagari. Imana haga ho school. Hada no asuso ehi obene na aso. Isolo Igbo hada ano, isolo ha Yoruba hada ano. So si hana ano about that their language, that their local Fulani language. Manobu na hancha na aso English. When we can communicate with them, because communication matters a lot. If you dey boketa Nigeria for obodo mmadụ amahonye, let's say to am bụ onye Igbo, ngwe bata na ana Yoruba n'ime village Yoruba, na-achọ address
mpụta na-asụrụ onye Yoruba ada anụ English ọ da anụ broken na-asụrụ ya English ọ ma atụpụrụ m ọnụ ọ ga-asị this foreigner ọ ga-asụ ya na-asụ befa mana ịsụọrụ ya Yoruba oge ego ntị ma na ịbụchaghị stranger like that n'ihi na-asụ asụ befa and ọ ga-adị happy to assist you n'ife ọbụla ị na-ajụ ya ọsụ ya bụ na edo stranded o nwere ike oju maka na ị na-asụ Yoruba ahụ eziokwu na ịbụghị onye Yoruba o nwere ike kpọbata gị bie ịlahụ bie for 2 days o nwere ike help gị wee organize your way forward sọsọ asụsụ the language breaks the barrier so ụdị oyibo a nwa amadi a na-asụ o gosiri na you can easily communicate with him ịghọtago ọkwa ifu ka o si reason due to na ọ ga school mana ọ bụ na ọ ga school ọ ma reason like this. Another thing bụrụ etu o si asụ oyibo ọfụma o nweghị ike encourage ụmụnne ka ha ncha niile gaa school maọbụ nyanwa bụrụ onye nkụzi fa maọbụ etu o si asụ oyibo ọ dị exposed like this ọ bụrụ their president of Fulani Herdsman ọ na-akụziri fa English ka ha nwee ike na-communicate with ndị ọzọ ifuge okay ọ sị for example na ya mana na ehi ha na-anọkọta baa n'ime farm ndị mmadụ mebisia ya na ọma farm bụ na farmers bụ only from that farm ka ha si enweta their source of living and na farmer bụ Fulani na-akpụ ehi na ọkpatụrụ ehi ahụ ka ha si enweta their source of living so o doro anya na ha ama ihe ha na-eme na ihe ha na-eme na ha akpacha anya mbụ ndị nke ha ada asụ oyibo ha ama na farmers bụ from their farm ka ha si enweta ihe ha na-eri efugo ogosi na ha ama ihe ha na-eme na ha akpacha anya so na-asọ bụ na ịnwude onye Fulani ikpo ehi wee ba n'ime farm na gị mee ya arrest how can you arrest them? Okay ọ bụgodo sef na ịkpọ na Nigeria ịkpọ onye polisi ịkpọ ndị polisi na ndị Fulani nọ na your farm a ga-asị ngị kwere ha 200,000 naira ka ha wee chọba the location ebe ị nọ before ha na-erute ndị na ọ bụrụ na ha ya abịa ncha ndị Fulani aha ya ga-aga afa ọ bụgo na ha bịa sef mee ha arrest ka ebe ị ga-edebe isi fakan ka ebe ị ga-edebe their cows ha nwere ka ọ bụ na okpo 100 cows 2 Fulani men okpo 100 cows ka ebe ị ga-edebe ihe ya ikporo ha je tinye na nga ka ihe what will happen to the cows so you see na almost like almost impossible ime ha arrest and number 3 ụkwa na some of the policemen ị na-akpọ nwe ike bụrụ ụmụnne ha bịa sef nke nwa na onweghị sef ka ha ga-eme accuse ifuge so another thing bụrụkwa na some of these Fulani herdsmen ha na-eji ọfanwa na-eji AK-47 ọ bụghị the farmers even ihe a na-asị Farmers Herders Cläsh ihe a bụ just English eji wee na-edeceive anyị do not be deceived enweghị ihe dịka Farmers Herders Cläsh ihe nwere bụ ndị Fulani na-eke ndị farmers ehu na ọ bụ na ihe agwa onwe anyị eziokwu enweghị ebe m pụtara afọ ebe farmers chụrụ ndị Fulani ọsọ si na-enwe crash ndị farmers adịghị ebu AK-47 ọ ndị Fulani na-ebu AK-47 ọ ndị Fulani ha na-ejikwa mma egbupụ mmadụ isi so ị nwere ike ịcomplain etu ụmọchi ewere mma chụọ gị ọsọ gbugwa gị isi ịghọtago anyị na-afụ the videos na-afụ ihe nye ha na-eme ma ịdakpo ụmụ nwaanyị ha na-adakpo ọfanwa na-eme mpụ niile a so onwegodo ebe ịfụrụ agbawusiri ụfọdụ ehi ndị security na-eme that one due to ha na-achọ ka ha retaliate but the Fulani fail to learn they don't learn orukwa echi ha ekporukwa echi wee bịa and nwa amadi asị na ọ bụ na ịnwudegodi na ọ bụ na ehi baa mistakenly baa n'ime farm gị wee mebe ife ọ bụ na ị nọghọ nso na oru echi na ọ ga-echighata ka ọ ga-esi chighata ndị a bụ travelers so ọ gaghị na that one way before ọ ga-echighata na that the same place gakwa the same way ọ ga-eruche ebe 3 months ịghọtago maka ha they are traveling from the north to the west or to the east ọ gaghị n'ebe ahụ once nyanwụ ichi atọ ọzọ ga-abụ the next season ịghọtago so ihe ọ na-akọ na ọ ga-echighata echi bịa kwụọ gị ụgwọ is unrealistic is only nnukwu asị dị na ya once onwe ha onye fụrụ ya nụ it doesn't concern him o nwere ike sị sorry just gafee so and onwekwana ka esi mụ na ehi gị ga-emistakenly na-akpuo ime farm mmadụ ịmago how to control the farm sometimes ofu onye na-anọ n'ihu ofu onye anọdụ n'azụ onye ahụ na-anọ n'ihu ka na-guide the direction of the cows onye nke nọ n'azụ na-direct na onweghị farm na onweghị cow that was left alone enweke ofu ehi nweke pụta na-ata ahịfịa ndị ọzọ ejeta aka
But time on when you hear or mazi direction does onye nke a bụ job onye nọ n'azụ mana onye nọ n'ihu bụ onye na-enye ha direction ebe fa na-aga so onye ha direction ha baa n'ime farm ha baa n'ime farm so ihe na ha na-eme ha ma ụma mana what is the solution ngwa ka m gụpụtara n'ụfọdụ ife ndị mmadụ kwuru na comment section. Fortuna Organic Food said, then Fulani, since you are educated, go and teach your fellow Fulani people how to behave with good manners and profile. Okay, I think Ihomin will provide good solutions on how to manage your cattle without causing damage to people and farmers. Onyenka Pasimo said, these people just need to be educated. If you are educated, how may with this mentality of destruction? How can with the value of human being and the value of farm and how to live with other people that are not from their culture? You know, Onyenka also Dakar Benjamin said, growing up in the north as a Christian and a farmer's son, I can relate to this very well. In the 80s, our parents will report this encroachment to the Fulani head, known as the Ado. In the same manner as narrated by this beautiful young Fulani man, the Ado settles such matters to the satisfaction of the aggrieved party. Mana kita anya no hozi n'oge mgbe 80s because FAP was ehi ha wee gbadata to the east, gbadata to the west wee na-emebi ife. Ọ na-abụ mebi ife na east, ịchọba their Ado na ijebe na iji travel back to the north, chọba their Ado. Or you travel back na north, imebe the Ado invite to the east ka ọ bịa settle. Isiokwu obodo na ha mebie ife fa ada eche fa ga-ajọsọ na-aga forward. You cannot even locate them after that. And they want to interrupt or will berigi sit debenana. You got off isi ji achọda Ado nwana. Okay, onye nke a say after our arch peel. I say, but what exactly did he say? That you arrest them? How? Really? Why not have a personal ranch for your cow? Or ha na-ekwu personal ranch. Ha ga-enwe uru sef na ọbụna ha mepe their own ranch. And ha ji the money because this thing they have a lot of money. So because our brother from the chief even then with if you know all these senators and other big men in the north, they can build a ranch where there's water and food, and the cow will produce more milk and other things. And the cow dung they can use it to generate electricity. There's so many benefits by having ranch, you know. And the workers will also rest than walking with their legs all over the country. You know, maybe say farms. You know, even farmers make itself, he provide they have food for the cow. But maybe says the farm, can be getting with the food for the cow. Anyway, so I say, farmers are not the only casualties of herdsmen. We, the citizens who are compelled to make on cow poops and dirtied streets every day in the city of Abuja. What reparations does the herders have for us for poop and defecating the streets? Please, you all should stop already. There's nothing good about open grazing. So if you go near Hana Bagade the whole city, Hana Anyonsi everywhere. Or when Bosem with a cow now inside of the Parliament House on Abuja. You can imagine. And Hana cause traffic. In Ghana, in Anyo Moto na main road, they for 200 cows are on the main road. Apollo there. You dare not come closer. So Omar Viv GKM said, how do you arrest a herdsman who will get handed over to his Jera brother? Oh yeah, uncle. Now some of the police are getting arrest never. So also na arrest release. Okay. Don King said, learn how to rear your cows in ranches. This is 2024. 2024, how can I archaic ways of life, ways of living? My only senator saying cows are Nigerian citizens. Cows they have passport. Cows are now put tax. Now cows are Nigerian citizens. My one woman was saying that the Fulani herdsman, now their cows even more important than their own life.
For us, our cow are not more important than our own life. So if not these people, they're supposed to have their own country self. You know. Okay, Odun Rita said, make them just give him Fulani governor. Make them just give him Fulani governor title. About the governor, if we see me a president, go when we can accusely English. Insta Playboy said, ha, Fulani, where get sense. 7 wonders of the earth. He got some sense because he's educated. You know, that's why education is very, very important. Chikemo said, why didn't he advise the herdsmen, his people? Oh, yeah, uncle. Advice the Fulani herdsmen say be civil in dealing with the farmers. Are they civil when you confront them that their cow is destroying your farms? You know, Sugar Destiny said, wow, speaking English isn't proof of education, as we clearly see. The man make his own point in his own way. You gotta go. So, or check otherwise. Fulani That's why we needed dialogue. Speaking good English is a beginning, it's a first step. Round table now. He will think twice and then balance the mentality. If communication put the first step. Toby Loba said he spoke well and he is one of the few good ones. My issue is that Rep who regards cows as citizens, which fosters bad behavior from some of these evil headers. If we go, because of the House of Rep, citizen, I wonder, and how to vote. The Food Networking said, if nobody say I don't fall in love already, I for ask if he need yarinya as soon as possible. Drop it on the comment section. Stenke's Love said, regardless how the open grazing is presented, the best and the only solution is ranching. Cattle rearing is a serious business. These guys make a huge amount of annual turnover in this business, yet they don't want to open shops and have permanent addresses where they can be located in a specific locations to known as their ranch base. Open grazing helped spread insecurity in this country. Ranching or nothing. Until Chinese comes in and starts the ranching, then you will see all these insincere senators from the north jostling for the space to rear cows in the normal modern way. Ranching. Actually, when the China be now, if I know everywhere, the Chinese people are very industrious. Just about this alo. If someone gives them this idea, they come to Nigeria and start ranching. You will see where machine is feeding the cows. It will be, they will take over from the Fulanese, and annual or do very cheap, just like in the Western world. By that time, every eyes will be open. And the Ndibo kwesịrị self ibido the ranching, not to get to be Ndibo, you have serious business. Start your own ranching, buy a land, start your own ranching. You know, show them how to do business. But I think the thing Batanuchi settle down, ibido their own ranching. You know, you can even start with 5 cows. Before mine menu cows will do everywhere. Show them how to do it. Obona and Igbo made their own ranching. They provide meat for the Easterners. There's no need for any herdsmen Ibru Eshihana Abia to the east, because they Shinkanye are more cheaper. Nke na ranch ka more cheaper. Carry and Haji Ugwa Saweroku Badata. So if not go for an organ have from Nanya, you know. So Ohanezana no if money he gave start. I will advise you to start ranching. Show them how it's done, you know. And I'm an if only with the piacanet. Ndi be the honey ha piacanet. Before my name and Anuishi Abakasa. I'm on your taban the solution for Kaina go the Fulanese they're supposed to go to school. We can communicate, because communication breaks the barrier. Upon 9 China so far also. Meanwhile, the government in Nigeria had a made mistake. In when no primary school, na primary 3. Echetam naturally kuzani French in bar. I said bonjour.
je m'appelle. Ana m asụ France, anyị na ndị France enweghị the same country. And that man in the future onwe ihe ga-ebuje m to France, onweghị uru ọ ga-abalụ m na mma asụ French. Why don't government impose from primary school that everybody, if you're an Igbo, you should learn Yoruba and Hausa? Ketinye na curriculum. Ndị Hausa amụkwanụ Igbo and Yoruba. Yorubas amụkwanụ Igbo and Hausa. I strongly believe now it's very difficult for you to hate people you speak their language very well. It's very, very difficult to hate people you speak their language very well. Jeche ki onye Yoruba to na ani Igbo. Ka ifu ka o si eme onwe ka o hate ndị Igbo because ike kwa bụ na ọ na-asụ Igbo ọfụma. Onwe one Delta man gụrụ akwụkwọ na Imo State. Ọ nọ n'Imo State wee to mana onye Delta and ọ bụghị Delta Igbo. Oju the man ejighị Igbo egwu wee nwee mentality ndị Igbo ma this business acumen. Iche ịkpasu ya iche ịchọ ya okwu kwuo anything against ndị Igbo. So if that love onwe due to no to na ani Igbo. Mana ọ bụ na o too na ani Igbo, ọ enwekwa the same mindset against Igbos. Ifuge this ihe youth service ha na-eme akpọjege ebe a sị nge ga to the north serve all the country is not enough. They're supposed to be teaching in primary schools the 3 major languages of Nigeria. If na mgbe itochal you will not have problem going to any part of the country. Because mbata na Yoruba na asụ Yoruba na. Okay, let's say kịta na ndị Yoruba na-achọ ndị Igbo ka ha gbuo. Wee jamụọ m wee sọrọ ha Yoruba, sọrọ ha ime Yoruba. Is probability bụ na ha ga-espe m tutu na na-asụ ha, even though na ha mana mbụ ọmụ Igbo. Mana ịsụ ha na-asụ ha, ọ ga-emetụ ha. Ịyọ ha ayọ na Yoruba, ọ ga-emetụ ha. The same thing onye Yoruba nọ na Igbo na-asụ Igbo ọfụma, he will be highly welcomed. He will be highly loved. The same thing with onye Hausa na-asụ Igbo ọfụma. Ije na artisan n'Enugu, ha nwere a lot of them amụ n'Enugu. Ha na-asụ Igbo well, mana ha bụ ndị Hausa. So ha na-asụ Igbo aha ịfụ na onwe nke a na-ajụ sị he cannot go back to the north. Na Enugu bụ his own land. Ndị friends ya niile from primary school bụ ndị Igbo. Ọ maka ọchụ Igbo, ọ ma esi egusi, ọ ma esi ofe nsala, ọ ma esi ofe onumo. Andọ ihe abụ nri ọ na-eri, ọ ha nri befa. Mana mgbe ọ chọrọ ịnụ nwaanyị, ọ na-abefa je nụta nwaanyị. Kụzikwara nwunye ya Igbo. Nwekwa the mindset of Igbo, mana onye Hausa ka ọ bụ. So the government kwesịrị iji intentionally a na-ekwu si one Nigeria. How does one Nigeria start? Is by learning each other's language. Language breaks the barrier. Ọ bụ na ka ọ ha m n'ọnụ. Afa m bụkwa Uche Igbo Anugo, onye nke eji kola coach wee malụ a na-akpọzi kola man oge ugbu a. Asị bụ na ọ bụ na nga-echi ọzọ na-aga na-akpọ m aka onye wetara ka eji eso ya. Iweta ezigbo aka m were ezigbo aka wee so gị. Iwetakwa na aja aka mbere gị isi tọnwụ n'ala. Ịghọtago? So ọ bụ ndị aba asị gị ịghọtala. Mana nsogbu adịrọ, anyị nọ n'akụkọ TV na program ka a na-akpọ gwam okwu. Ngwa tụpụrụ m okwu, gwanụ m okwu na the comment section. Kedu ife ichere maka nwaanyị mmadụ ya na-asụ ezigbo Igbo, this Fulani herdsman na-asụ ezigbo Igbo, ya na meseji o buru wee bịa. Onwe ife ị nwere ị ga-ekwu, tụpụ ya na comment section. Like this video and also share it to others to see and like and follow us in Akụkọ TV ka iwee marụ mgbe anyị ga-eje wetara gị new videos. Daalụ nụ hinne ka m pụtakwanụ. Ịmara ife ị ga-agwazi mmadụ